biko kwanu gwawakwanụ nwoke alile ego m maka paspọtụ ka o wetelu m ego m o gwawakwanụ ya ka o wetelu m ego m asịkwa nke anyara ịkpọgodi ya afa now because nchekwa onye ọzọ wetelu m ego mkpọ afịa n'efere mba ụwa since January ka m nyere 10,000 naira sorry 10,000 rands ọ sị m na ife eji mere m paspọtụ nke m bụ 4,000 o nwere anọda onye ochie ebe anyị narụ n'iyi n'obodo a na-asa ka ya rezi asị ka emekwere paspọtụ ka ama ma ya naba Nigeria wee volunteer myself kwụọ 6,000 because ọ lost paspọtụ ya ọ sị na lost paspọtụ bụ 6,000 ọ bụ na bụrụ lost paspọtụ ọ bụ 4,000 nwoke a na-eme paspọtụ na-eme NIN so ọ sị na ya nye ejenti ka ọ bụ ọkụ unu wee fife ndị Igbo na-eme onwe fa na abroad na afụgie obodo ebe anyị bịa na foreign land mmadụ na still na-ebu nwanne unu na-eli nwanne unu ka unu wee buo n'ili nwanne unu ka unu wee buo wee gụrụ 10,000 rands wee nye this man na January olie ego ma from ya anya chụtago m ya ebe nwa asị na ọ na-eje agbakarị gambụl ejigo m ebe a from ya ebe asị na ọ na-anọkarị ejigo m ebe a from ya mgbe na-agwakwa unu ka unu gwawakwa nwoke a ka onye m ego m because mma akpọkwa ya na-alụsị o anakwa m eje ụka mma akpọkwa ya na-alụsị nne na nna m mụnyekwe m na Anglican church bet kịta m adị eje skuul ka adị m abakwa na ụmụ shọpụ a unu na-emepe si na chọọchị ka ọ bụ na-akpọ ya Pentecostal church all this new generation church gasị adị m abakwa n'ime ebe a ma amakwa nchukwu mana mụ adị echekwa ụka ọkwa nje tụọ na-arụsị straight ifukwa ka anyị n'ọnụ ọ ya egosi na mụnwa bụ onye omenala esendị ọkwa ma ndị ada mmiri ka mbụ nwaanyị mmiri ka m bụkwa this man wetekwara m ego m ana m agwakwa ọkwa ya bụ na ndị Igbo afro onwe fa na anyị na-agwụ na onwefu ife dịka Biafra nuche na nna akọeli ọkwa ada mmiri ka m bụ adị m ejekwa ụka gwakwa nwoke a ka o wetara m ego maka mma atụkwu ya na arụsị 10,000 rands abụọkwa obere ego ọkwa almost half a million naira na Nigerian money ọkwa ife ọ pụtara uwe na-alụ m ego wee lie wee feel na ọ ya agbati ya n'ọsọ iya agbakwa ọsọ you can run away but you can never hide ntụ oyi na arụsị ya atụ ya enwetakwa ya ebe ọ bụla ije nso gwakwanụ nwoke a shiekwanụ vidiyo ka ọfụ vidiyo shiebakwanụ vidiyo ka ọfụ vidiyo ya wetakwalụ m ego m ya na-ekwe m anya n'iru anakwa m achị abụọkwa m anakwa m aba n'ụlọ ụka o nya sịkwa na mgbe o ye set ka ọ sị nọ maka Chukwu nje tụọ na arụsị straight arụsị mma atụkwu ya bụ ọkwa nke chere were ọsụkwa anyị nọrọ na kafanchin ofelu na ikuku bịa fekpọọ ya anya fenye isi n'ọfịa fenye isi na mmiri nke akọsịa akọghị gwọwakwa na ya ọbọkwa ego mmadụ chaka ya eri na n'iyi na free sọsọ mmiri ka nsi ya wee pụta ụwa so mmiri ọ ya ga oteta ụlọ otu ọṅụọ mmiri oteta ụlọ otu were mmiri taa atụ oteta ụlọ otu were mmiri saa alụ oteta ụlọ otu were mmiri sie nri oteta ụlọ otu ife ọbụla ọ dịra anashọ na chifuo le n'otu na everyday na ọ na-emetụ mmiri aka nya nwakwana nwa try ya m nya try kwana m maka na ọsọ mmiri aka m na-ekuru ugodu mmiri ọ dị sure na mmiri bụ ndụ water is life kuru mmiri wee kpaa afịa wee kwuo ife mmekwu na n'ime mmiri wee kwuo ife mmekwu n'ime mmiri wuti mmiri akọchagokwa akụ ya akọsị akụkọ ya ebigokwa o so ọkwa ya ka m na-ekwupụteru ka ndị ụwa soro m na-anụ fụ ife ndị Igbo na-eme onwe fa nwoke Igbo eligokwa ego m 10,000 rands m nwoke Igbo eligokwa ego ọkwa nwoke Igbo likwara ego m how many times of last year nyere ego na nchọ ime visa ka nje South Korea na nchọ ime visa ka nje Canada ọkwa ndị Igbo lisiri ego m ọkwa ka m na-ekwukwa okwu o because ihe m aka akpọbela afa ndị nke visa anụ abụ na mụnwa jego mee submission at least na ma submit ka ọ bụgodo na ọ bịara n'onwe ike ọ bụ osi na fabula embassy but fire assess na ọfa nwa na-enye na akwụkwọ fa bụ for sure mana nke onye nke paspọtụ a ka m na-akpọgodo afa nọmba 1 o nyere m ego m seskwana na m ekwuro nchekwara anya ọzọ bụ na o nyere m mma bịakwakwa ebe ọzọ kpọzie afịa kpọọ adreesị kpọọ ife niile m wee chekwakwa ya ka m wee dị sure na njiri ya ọfọ bifo m wee bido atak bịa ụna asịkwara na ma ekwuro ụna asịkwara na ma na-ekwu ka ụna asịkwara na ma na-akụ ka enyekwa m ya time since January abụọkwa obere ụbọchị ọkwa Disemba ka anyị na-aba ife since January so tụsakwa na ozi a ka o lie aka o